soro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 27 nke ọnwa abụọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mma n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya o nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo ahụ nwoke ekpete na ahụrụ nwoke Clara ga-agba ọrụ abacha ama m na-aghọta kela nwaanyị mara mma chapụ achapụ onye eze mkpọga onye ga-agba ọrụ m abacha kelee ọha na eze na-ege ntị ọmalịcha nwa heka ogene olu gbajie boyse come on Igbo ndị ọma na salachi na-etela ya ole otu numeri asị m ya gazichara unu ndewo chechi maka ọwụ maka ya No. I don't do that. You know, ihe mbara bịa chọpụta bụ na ikpebirela onwe gị na ị ga-ana m that 28 ji gbọrọ m ya bụ 5,000. Ana m ala azụ. No. Agaghị m enye gị akpa agbala gị na mụnwa gị m ga-provide jakpọ. Uche, ị ga-provide oil. You know? N'okporoko ụtazi n'okporoko m ga-provide ndị nke ahụ ọ na ị ga-provide okporoko no problem ị ga-azụ okporoko n'ahịa ị ga-enye m 5,000 ngwa ka nye n'oge 3,000 ị gwala m ihe a before Uche chere enwere ebe m ga-aga weekend a m ga-aga Bayelsa ka nye gị 3,000 naira ka iji bọrọ m ya ihe m ji na-achọkwa inyere gị aka ụka ihe a ọ ga-aga so esendela m transport mana transport a ga-ezu m na gị isi aga ị ga-eso m aga ebe Bayelsa gị ime gịnị enwere event ha chọrọ ime Clara insecurity dị n'obodo anọdebe n'ihe ị ga-ana m 3,000 ka ọ wee na ya ana m jigọrọ m abacha 5,000 kedu ihe mere iji wuru onye nwe obi ọjọọ kedu ihe mere ije derive join ịgba weekend Uche 5,000 or nothing aga m azụ okporoko lewekwala o aga m azụ okporo aga m azụ ụgba a ma azụtụ ụmụ orishirishi ihe ndị ọzọ zụọ okporo m ga-eji ihe ticha na ihe cheki na ihe ndị m ga-azụ ego I even collect cheap Uche nweta ị ga-echikwuo na mebe ya na 10,000 and I will not go back. Why are you like this? Uche m gwachara gị abacha ị ga-ala. Why are you like this? Kedu ihe mere iji nwe obi kpekperere 3,000 naira ga-ezu Clara nwoke ọcha Uche in fact ịmanya aka ebe ahụ zụta obere okporoko zụọ ụgba iji eluigwe agba ya bụ ihe ana m emezi I no dey do again chọọ onye ọzọ thank you ama na ọ otu a ka ọ ga-esi end I know chọọ onye ọzọ achọrọ m ịga Bayelsa echi ama na otu a ka ọ ga-esi ọkwa gị nwa ka m were ego a mezuo ego m ji ị nwere ike ịrụtụ aka ihe i mere m n'ụwa 5k or nothing Uche ikwuchi ike ma mgbe ya na 10,000 ewe m na-asịkwa n'iwe no dey touch me o emetụkwala m aka ọzọ Uche si gị lema ya n'ihu gwa m ya mụ na gị na-ese okwu lema ya n'ihu gwa m ya were ihe mmele gị elele nga were m anya n'okpuru anya gị na-akọ lema ya n'ihu gị na-elema ya n'ebe ahụ na-ele gị anya n'ebe ahụ elebe adịghị ka ike gwọrọ mana ịgwa gị nke bụ eziokwu obi kpọrọ gị akpọ no problem obi kpọrọ gị akpọ ama m ihe m ga-agwọrọ gị makwa ka m ga-esi aga n'isi ihe a Uche emere m ga-ebere maka ama m na iji ha ego ama m si ijide ego ihe a niile mụ na gị na ebe a na-ekwu amaghị m ịmakwa ya bụ ihe abụọ akụlie gị na-eku isi gị ọmụ ka ị na-ekwu yes ka ama m gị na-echikọ ka m gwọrọ gị ama m agwa gị na-echikọ ka m gwọrọ gị nye onye ọzọ ihe nsị ka m maka na-ege Uche nye onye ọzọ don't worry ama m eme nye onye ọzọ ọ dị egwu ị na-amaghị mara there are many ladies out there ndị chọrọ ka ha gwara m ihe gawakwa n'ebe ahụ mezu ike Uche no provoke me this morning o no try am o nwere ndị chọrọ ịna m 750 just that I don't trust them and then with mebere trust ebe if not Uche na one day they start trust them gị na m ga-enye gị 5,000 iji ndị mgbọtọ ka ị na-agba ọrụ ihe a ọ naanị m taga agụmata n'ụdị ole ị na-atọ ka mgbuchi ọnụ ọ dị ego ka o
ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ n'ụtụtụ a ịma asị mmiri gbọgịrị gbatara ka a na-eji esi ya. Ebelebe egbuola n'elu ebelebe nye ndị na-amaghị ọnọdụ enweghị nchekwa n'obodo anyị abụ Naijiria abịala nnọọ tọpụ ọgọdọ gbara ọtọ. Chinefo ya na-akawakwu njọ. Chinefo ebelebe na-egbu na elu ebelebe. N'ụbọchị ụnyaahụ ka akụkọ bịara nnọọ bịa kpọpụ na ndị obu egbe a na-amaghị ndị ha bụ ha wakporo otu ụlọ ụka alakụba ọwụ dị na steeti Kebbi. Lee ihe ruru mmadụ 6 gbara ha otu agbatuo ozu ha adọrọ tọrọ mmadụ 3 wem larie akpọ nke ahụ n'ọnụ asị na amụnyere ụlọ ụka Katọlik dị na steeti Rivers ọkụ. Akụkụ ya nre ji ale ụlọ onye lee ụgbọala onye ụkọchukwu mụnye ya ọkụ. Dịka ikpo okwu ya n'ọnụ obodo ndị e nwere na steeti Bauchi ụfọdụ n'ime ha akparala mgbomgbo na mgbomgbo ha gbafuo. Ichenye ntị otu a ka ị na-anọ egbuokwala atọrọla egbuokwala atọrọla egbuokwala atọrọla. Mana n'ebe ndị ndu anyị dị n'ebe ndị ndọrọndọrọ ọchịchị anyị dị ihe na-asụ ha n'obi mụnwa ga-achị nwanne m ga-achị onye pati m ga-achị. Ọ bụghị dị ihe a ga-eme iji hụ na ewetara gịnị ogbugbo. Ọ dị egwu mere anyị ji ajụ sị kedu mgbe enweghị nchekwa Naijiria ga-abịa na njedebe. O teela anyị bidoro kwuwe okwu enweghị nchekwa mana Chinefo ya na-akakwu njọ. Ị na-ahụkwa ndị a na-achị ha si na o belatala ihe gbasara enweghị nchekwa na o belatala. Mgbe a na-asị na o belatala ka ọ na-aka wokwu njọ. Ka ọ na-aka njọ. Ma ebe ha si eweta ịdị ahụ na o belatala. Gịnị belatara? Kedu onye belatara ya? Kedu onye belatara ya? Amanụ masị onye isi ala agbaga mbọ na ọ gbụga mmiri agbaga ọbara ịhụ na detin gbabiri. Ị na-aghọta mana mụrụ ebe ochie belata ga amahụ m. Ọ dị ego ka ọ dị ya bụrụ na ị maghị anyị nọ live na Facebook na ụtụtụ a nọrọkwa live na YouTube. Biko gaa na Facebook gaa na YouTube gaa kiriwe anyị live. Gaa kiriwe anyị live hụwa anyị ebe ahụ ka ifiliwa vibe a first hand. Amami na-aghọta gị zibatara anyị ozi gwa anyị ihe ị chere gbasara ọnọdụ enweghị nchekwa Naijiria. Kedu mgbe nke a ga-abịa na gịnị na njedebe ọzọ dịka ibe ya wee bụrụ ịgaruo na Facebook nakwa na YouTube ihe ị ga-achọ bụ Echo FM 100.7 Echo FM 100.7 ị nwekwara ike taịpụọ naanị Echo FM na capital letter Echo FM klikie kpam ị ga-ahụ anyị ebe ahụ gị hụ ka m nọ na-ejiri m oji hụ ka Clara nọ na-achara m ụcha ya ị kwesịrị ịghọta ihe ndị a gị klikie kpam kiriwe anyị live ebe ahụ zibatakwara n'anya ozi like kwa share ya igetụwa ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị ndị oyi ọha egwulakurawa egbuola mmadụ 5 na-efe ofufe n'otu ụlọ okpukperechi alakụba dị na steeti Kebbi. Ozu ha yasara bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Fubara ahọpụtala nwa amadi aha ya bụ Datgogo Nwokeọma dịka onye odeakwụkwọ nye gọọmenti steeti Rivers ma họpụtakwa nwa amadi aha ya bụ Soni Ewule dịka onye isi ndị ọrụ steeti Rivers. Enweghị m egbe ma ya fọdụ igbu ndị otu pati ọzọ ka onye isi ala Tinubu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ndu otu pati African Democratic Congress bụ ADC bụ ndị e kwesịrị inye enyo na mwakpo awakporo Peter Obi na nwa amadi aha ya bụ Oyegun ka otu pati APC kwuru. Ndị otu pati ọzọ na-abụghị ndị otu pati APC n'ugbu a na-achọ ka enyocharịa ụkpụrụ iwu eji atụ ntuli aka elu bụ Electoral Act n'ụlọ nzukọ omeiwu ala anyị bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
Tinubu anabatala ka arụkpuo ọtụtụ okporo ụzọ ọchịchị etiti nwe ka ụmụahụ ikporo. Ego naira agbagotetụla n'ebe ego dọla dị. O jirila nwayọọ nwayọọ na-akụgbara ọkpọ dọla nọ na-akụ ya kemgbe esi dịka $1 bụzi 1,000 naira, narị naira 3 na naira 82 ya bụ 1,382 naira maka $1 n'ahịa mgbanwerịta ego parallel market. Ozu mmadụ 5 adọrọla dịka ụgbọala ukwu tanka bụ mmanụ ụgbọala gara lee otu keke ọwụ kpọrie ya na steeti Bayelsa bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị na-akpọ ụgbọala na Calabar eburula ihe buchi okporo ụzọ na-akpọ oku ka akwụsị oke nnapụ ego a na-anapụ ha. 2027 ya bụrụ na enwere ike ịchụpụ Jonathan, enwere ike ịdọ ọchịchị otu pati APC vamo ka Buba Galadima kwuru. Ọ dị egwu. Jonathan nwere soft heart. Nwekwana mmụọ ese oke ihe a ọ na-agaji n'aka m gwa ka m nyefee. Okay. Onye ọbụla ga-awụ Jonathan. Ama m ịghọtara. Oke, ihe na-akọwa bụla onye m na-ekwu akọwa etire m okwu n'ọnụ. Allow me to land. Ihe m na-akọwa wụ na otu iwu uche uche iwu uche more Clara. You cannot be me, I cannot be you. Full stop. Kedu ebe ị na-aga? Kwuzie ihe ị chọrọ ikwu. Gị nwe nwa nọ n'ịtụọla n'nko, kedu osisi ị na-ebekwasa na ya? Ebela m nga m chọrọ ibekwasa. Gị nwa kwuzie ihe ị chọrọ ikwu. Ọ dị egwu. Ike gwara. Mana ya bụ Buba Galadima ekwuola ya na ebe ọ bụ na enwere ike ịchụpụ Jonathan. Nkọwa ya bụ na Jonathan gbalịrị na ọ gbalịrị ebe ọ bụ na enwere ike ịchụpụ ya. Hụ ise APC. Hụ ise ọchịchị Tinubu dị ugbu a. A na-agaghị achụpụkwa. Na enwere ike ịdọkwa ha vamo ihe a ka Buba Galadima kwuru. Ka ọ dị ndị na-akpọ ụgbọala na Calabar eburula ha ihe buchie okporo ụzọ na-akpọ oku ka akwụsị oke nnapụ ego a na-anapụ ha. Ndị asị na oke ego a na-anapụ ha tiketi asịkwala kpọkwa nke a kwụ ego nke a kpọkwa ọ karịala. Echekwa na ọ na mpaghara ebe a ka ihe a na-eme mana Calabar na-emechakwa. Ọ dị egwu. Ịbịa n'Owerri ebe a gị metere ndị bọsị ime ebere. Ịbịa n'Owerri ebe a gị metere ndị bọsị ime Owerri gị metere ha ebere. Ịma ihe na-ebutere gọọmenti ahụ ọjọọ ọwụ ndị a. Ị hụrụ ndị a ọha nwa na-ebutere gọọmenti gịnị ahụ ọjọọ. Kedu ka mmadụ onye na-enweghị akwa gosiri na gọọmenti dunyere ya ga-ejupụta n'ụzọ ịhụ ya adịcha ka onye ohi, onye agboro, ga-ehụ ya nọrọ n'ụzọ buru osisi buru mma nọchie ị na-enye ya bim ya kụrie ụgbọala gị, ị na-enye ya dọkpụrụ gị, mgbe ụfọdụ ị na-enye ya ewere ntu mafụ afọ ụgbọala gị. Ụdịrị ndị awụ ndị na-ewetara gọọmenti gịnị aha ọjọọ. Kedu ihe anyị ga-ekwu maka ndị nke baro? Ndị nke ahụ siela ha anya. Ndị bara ndị a ndị na-ata ahụhụ, ndị a na-echi ọnụ n'ala. Mekwara ọnụ na ha na-agaje otu ha na-ekeje eze agaje ahaje eze ham achọ onye a na-adọwa efe. Obi na-afụ ha ụfọ maka na hapụ ebe a onye nke a nara, hapụ ebe onye nke esi ebe a onye ọbụla mawapụtara ha ya nara ha ego. Akwatakwara ha ego ole plus baro aha yara. Onye si ebe o si ya mawapụta nara ha ego, onye si ebe o si ya mawapụta nara ha ego. Kedu ha ga-ekwu maka ndị nke na-ere tomato, ndị nke na-ere onion, ndị nke na-ere, ndị nke a na-ebu baro? Ọ bụ onye garacha chọọ ego ya bụ ihe na-ewezi m iwe. Look at my eyes. Thank you. Ya bụ ihe ọ na-ewezi m iwe. I know. Onye garacha chọọ ego ọ ga-eji aṅụ aṅụrụ ya amachie ndị a. Ya amachie ha tupu ị na-aghọta ihe na-eme. Ọ napụla ha 500, ọ napụla ha 1000 maka na onweghị onye ga-ekpuore ha. Mana ihe a bụ ọrụ dịrị gọọmenti ịbanye anya n'ala. Enwe ndị ga-abịa mee nke ndị oyibo na-akpọ disguise ya. Onye bịara mee n'ihe awọ ya aka ọka igbera ndabat uwe m ya eji ebe ahụ jee nọdụ.
maka na ndị ahụ ndị na-emebiera gọọmenti a ndị na-emebiera ha aha ọ karịala ịgbara na Douglas ị ga-ahụ onye nke amantụ ebe a one pole amantụ onye ka anapụ onye ka nna ana ndị bọsụ ima ya gbatakwara na ha ego ole jụọ ọnụnụ m plus moto a ga-eme ka uche ha enye hụ gị ụfọdụ ndị bọsụ ime elele ahụ moto ha kụwashicha ya kurie lee ihe a na-eji etiga na n'ụdọ moto afọ ofụchala ya wee na-abazi na gị dịka afọ ma weta ya egbuwa gị ụkwụ ma ọ gbuwa gị isi ọ dị egwu ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ọ dị egwu ka ọ dị n'ụbọchị ụnyaahụ ka gọvanọ steeti Rivers bụ Fubara nọ họpụta nwa amadi aha ya bụ Dagogo Nwokeọma dịka onye odeakwụkwọ nye gọọmenti steeti Rivers ma bịakwa họpụtakwa nwa amadi aha ya bụ Sonny Ewule dịka onye isi ndị ọrụ steeti Rivers ihe ọ na-afayakwa n'aha ya andọsị ihe ahụ na a ga-eme the inauguration yesterday immediately emekwara ya immediately ọ sị ọ chọrọ igbu oge uche na wow o jizi full force na-abịa piam ka ọbụla na-eme piam ozugbo ka eme ya ozugbo I got to the next one hiring and firing ọ na-aha ya ọ na-afaya ọ na-aha ya ọ na-afaya ọ na-aha ya ọ na-afaya wee bụrụ ya ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị mezienụ ụkpụrụ iwu ala anyị iji nye ohere maka obodo ọbụla ihiwe otu ọrụ nchekwa nke ha bụ nke nwa bekee kpọrọ steeti polisi ka onye isi ala Tinubu gwara ndị seneta ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egbuola ọtụtụ ndị mmadụ dịka ndị oyi ọha egwu Lakurawa wakporo ebe ndị okpukperechi alakụba na-efe ofufe n'otu obodo na steeti Kebbi. Wike abụghị onye otu pati APC mana ọ na-arụ ọrụ ọchịchị Tinubu ọrụ ka onye odeakwụkwọ otu pati APC n'ala anyị bụ Ajibola Bashiru kwuru. Ebe niile ebidola dawa yara n'ihi ego dị 100 nde naira bụ 1 million naira bụ 100 million naira bụ ego asị na ndị uwe ojii kwụnyere n'akpa ọba ego nwa nwoke onye bụbu onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Kayode Egbetekun na amaghị ama ịpụtala ugbu a gbatọsịwa ọnụ mana mgbe El-Rufai na-echi ndị Kaduna ọnụ n'ala ikpuyi pim ka otu Civil Society Organization na steeti Kaduna gbara Atiku egbe agbara Peter Obi na steeti Edo ihe na-eme ụnọ bụ ihe unu metere ka otu pati APC gbara otu pati African Democratic Congress bụ ADC. Ndị agha ala anyị agbagbuola ndị Boko Haram anọ na steeti Borno napụta ha ngwa ọgụ ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Atiku, Obi, Amaechi na ndị otu pati ọzọ ajụla jụwa isi ịnabata ụkpụrụ iwu a ga-agbaso eme ntụliaka elu bụ Electoral Act 2027. Tinubu na otu pati APC ga-enwe ezigbote nsogbu ma ha anwa wepụ Shetima ma jiri onye ọzọ jidochi anya ya ka onye isi oche otu jikọtara ndị na-akọpụta nri millet bụ Ma Abdullahi kwuru. Ndị a na-amaghị ndị ha bụ amụnye na otu ụlọ ụka Katọlik ọwụde na steeti Rivers ọkụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mkpamkpa ndị ọkpa egbe banditi maliteghara ịkpa emeela imirikiti imi ndị bi n'obodo ndị e nwere na Bauchi gbahapụ obodo ha gbaga obodo ọzọ. Ndị uwe ojii anwụchiela ndị pashịta adịgboloja 6 maka ịrụ ọrụ ịrịba ama adịgboloja na steeti Ondo. INEC eyigharịala ụbọchị a ga-eme ntụliaka elu onye isi ala afọ 2027 na nke ndị ụlọ nzukọ omeiwu ala anyị ka ọ bụrụ
n'abalị 16 nke ọnwa Jenụwarị afọ 2027 na-abịa abịa ebe ntụliaka elu gọvanọ na nke ndị ụlọ nzukọ omeiwu steeti ga-abụzi n'abalị 6 nke ọnwa Febụwarị afọ 2027 na-abịa abịa. A ga-eyigharịzi ntụliaka elu gọvanọ steeti Ọshụn ka ọ bụrụzie n'abalị 15 nke ọnwa Ọgọst na-abịa abịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ekwesịrị ịdọ ọchịchị otu pati APC vamụ n'ihi ọnọdụ enweghị nchekwa ka Buba Galadima kwuru. Ọ dị egwu. Ntụliaka elu onye isi ala gaji ime ntụliaka elu zuru ọha ọnụ 2027 anaghị ime n'ọzi 15 Jenụwarị. Eyigharịala ya. Uche ndị mmadụ alọtakwala nụ mgbe ahụ nụ. Ndị ya ga-adị na dry nụ. Ọ ghọtara. A ga-eme ya eme otu ọbụla ọ dịrị ala a ga-eme ya eme. Cheta na ọkwa na onye ọbụla ga-aga ụlọ vileji ya ndị polin unit ha nọ na vileji ha ga-atụọ ya ọ bụ ebe ọ ga-amagbukwa onwe ya. Mana aka imewe ndị nke ha nọ na taụn. Okay, gị ga-anọ taụn ga mee ebe ọbụla ọ dị there must be movement gị gagharịa jee tụọ vootu. Ama m na-aghọta wee bụrụ ya anwụchiela ndị pashịta adịgboloji 6 maka ịrụ ọrụ ịrịba ama adịgboloji na steeti Ondo. Chọọ ihe a na-eme ndị mmadụ ọtụtụ ndị mmadụ akwụsịla ịga ụlọ ụka taa n'ihi ụdịrị ihe a arịnji n'ihi arịnji tangod anwụchiela ndị ka ike gbọrọ ka ọ dị onye isi oche otu jikọtara ndị na-akọpụta nri millet bụ Ma Abdullahi ya bụ nwa amadi apụtala na-ekwu na Tinubu na otu pati APC na ha ga-enwe ezigbote nsogbu ma ha nwa wepụ Shetima ma jiri onye ọzọ jidochie anya ya. Uche okwu adaala fee too much. Okwu adaala ihe gbasara iwepụ Shetima ọ daala darịa. Ọ dị egbo otu pati APC agwala ha otu pati African Democratic Congress bụ ADC n'ihe na-eme ha ọ ihe ha metere n'osi ha n'aka ihe na-esi nwa mkpa isi ọ dị ya n'ahụ ha kwụsị ịdị na-ekekasị anya na-amịkasị anya na-eche na o nwere ndị na-eme ha na ihe na-emekwa ha dịkwa ha within. Ọ dị egwu otu Civil Society Organization CSO ha apụtala ha gwa kedu aha ya Atiku gwa Atiku na ọ pụtala ugbu a bido gbatọsịwa ọnụ na-eme ka ọ na-ekwuchitere Rufai ọnụ mana mgbe Rufai na-echi ndị mmadụ ọnụ n'ala na steeti Kaduna o kwughị pim ma o nwere ka okwu ya si wee dị amami na-aghọta ịma ọtụtụ ndị mmadụ bịara na-akọ na ihe Rufai mekwara ndị mmadụ na Kaduna a sị tuwe anaghị eke ya ikutu ntakịrị lee gị lee mkpọrọ Rufai ikutu ntakịrị otu a lee gị lee mkpọrọ a na-ekwukwa na ichefuola na Rufai so na ndị tinyere Tinubu na o nwere mgbe ọ na-aba na imete ebe ọ na-aba mba so ihe ọtụtụ ndị na-ekwu ihe onye chọkọ ọhụ ị na-aghọta ihe onye tọrọ n'ahịa ka a na-azụtara ya it's just like ụfọdụ na-ahụta ya dịka ihe o ji aka ya kotere onwe ya o so ba mba bara onye isi ala Tinubu mba mgbe ahụ mana ọ dị egwu asị ọbara gbaga n'imi mana ndị apụtara sị enwe ọbara gbaga n'imi n'aka ha ọbara gịlị gbagala ime asị ọbara na-agba ya n'imi anaghị m aghọta ịnọrọ abalị ole ọbara na-agba gị n'imi. It's too early to complain. It's too early now. It's too early ọbara ịgba gị n'imi. 2 days ka ọ nọ na ka 3 days ọbara agbawa gị n'ime ọbara agbawala gị n'ime ị nọ n'ọnwa mmụọ ọ ga-agba n'ebe ga-esi na mkpabụ gbapụta igirigi ka ọ dị la anyị la akwụkwọ akụkọ Punch. Ndị agha ala anyị akụwasala amụma ndị ntọrọ mmadụ mara ịtọrọ ndị mmadụ ma zọpụta mmadụ atọ ndị ntọrọ mmadụ atọrọ na steeti Enugu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka akparala ndị pashịta adịgboloji 6 na steeti Ondo maka ime amansi
ndị ama ama n'otu pati APC nakwa n'otu pati PDP akwadola oti maka afọ 2027. Anwụchiela otu nwoke ọwụ dị afọ 51 na steeti Gombe maka ire obere nwatakịrị. Ọ dị egbo. Nebo kudetụrụ m nwa. Nebo kutetụrụ m. Nebo biko jide ya ka m bịa. Nebo gbadokwa anya. Gbadokwa anya. Uche hụkwa ihe onyonyo nke ọzọ ahụ. Gbadokwa anya. Nke ahụ ga-amụcha nwa ya tụfuo ya n'ime ọhịa. Gbadokwa gịnị anya. Ama ndị a na-eze. Ama ndị a na-eze onye Nebo. Kedu ihe mere iji trọst Nebo gị ruo n'oge a? Ịhụna nwoke ahụ lere nwa 10 years or 11 years, nwoke 55 years. Ọkwa onye mmanya si ọga ngwanụ ọ Nebo lekọtara m mmanya ka m gaa zụrụ ihe ma m ga-abịa. Gị trọstụcha ruo n'oge nke na ọ ma ebe kii gị na-anọ. Na wow. Ị na-etekekwa riski o. Ndị ọma dị, don't get us wrong, Nebo ndị ọma mere gịnị dị, mana ị na-eme ihe gị gbado gịnị anya mmadụ ka a na-arịa na wọta ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ dị sitesiman. Ndị na-eme ngagharị iwe awụchala n'obi ọchịchị steeti Kaduna na-achọ ka eme Erufai nyocha bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị sitesiman. Na ya bụ otu akwụkwọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu agbala ndị ụlọ nzukọ seneti ka ha mezigharịa ụkpụrụ iwu ala anyị iji nye ohere maka ndị uwe ojii steeti. Ka ọ dị Igbo mgbọrọ nze ma ọzọ bụ n'ebe aka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ isiokwu agbadoro okwu n'ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naijiria bụ ihe mere anyị ji ajụ gị n'ụtụtụ asị kedu mgbe nke a ga-abịa na njedebe. Ị nwere ọsịsa gaa na Facebook anyị, gaa na YouTube anyị, chọwa Eko FM 100.7 klik ịkpam zibatara anyị ozi. Anyị lọghachie nwune ịhụrụ ụdara anyị tanyere ezi anyị arazie ya dadarara agagharịkwala agagharị. Echo FM 100.7, the fresh news people. The Vice Chancellor, Professor Samuel Mbadike Nzota, on behalf of the Board of Trustees, Governing Council, Senate, staff, and students of Amadeus University, Amizi, cordially invites the public to the second matriculation ceremony for the admission of regular and Welcome to Umwakane community in Ohaji Egbema, a land of serenity and rich cultural heritage, where tradition is preserved and native delicacy are carefully prepared in time-honored ways. Surrounded by lush green landscapes and breathtaking and today, these peaceful havens transform into the stage for an extraordinary adventure, the Ojezorobodo Search Contests. As the Echo FM theme arrives, excitement the with smiles and hearts eager to share their rich cultural history. The chief our heritage. Educate, offering deep insight into community life. These are spirits that will tell the gods that we have come to give a message. Hash out all the things. It's a special audit. You will hear it and record it. So after that, you know, as I watch Ruby, why the women have to do this is that if they consider men to be very strong, and when we want to wrestle, we must obure.
what we call it is quarreling with love, showing that those things, none of them is going to be destroyed. So you see our elders, our mothers, from farming activities and major agricultural produce to cultural practice, social engagement, and traditions that define Omokane. The king of Omokane arrives at the search arena. I'm up and I do the Gavariga. The child I broke it. And the child is a mayor. The Chakahoma man, no Chakakoja be. I believe we will walk Joe. We know we'll let Homa Lubok and Homa Doria. We are getting about a Lubok and a Barabala hands. We know let's read the Lubok and do Biala. We throw go Gabera. Chineke were anụ levu jeje chụọ ya ma na ọbanye a ga-ekene akacha agachiela eleke gachieluri gachiela ụgachiela bụ ụbọchị eke ụbọchị ori ụbọchị ọbụ ụbọchị ekwo akaala ka Chineke kekụrụ ụwa belee na ihu ụmụọkana ịtọga onye si ahụ ụmụọkana ịtọgarị ya ma ya dụrụkwa ha onye chikwa na ụka mada eji alaba ya ewurochara alaba ezika rumekpọ n'ihu akacha ja ụlọ ahụ mara ma ya dụrụ ya ka anyị tọọ ji atụrụ udo tụrụ ọgbọ ndị redio obere o nwere ya bịara azụme na ya ọwụ Chineke kekụrụ ụwa alụmọka na ya biko udo ya chọta onye rịba ga ịchọta ya onye gwara na chọta ha ga-esi akọwa ha ọ chọtara anyị emekwa na ọ gwara ugwu onye gbuge kọwa ị ga-echọtara taa onye ga-echọta adịwo onye ọma ka anyị tọọ ji atara adụtara ahụ isi ike ekekụrụ onwe onye etila ya ka anyị taa atagbuo onwe anyị atachala ọgwụ gbugbulekwa ya onye ahụ anyị talakwa na ndụ anyị amamihe anyị udo ụlọ ọṅụ labịara anyị fada ya gaziere gị n'aha nna na nwa na mmụọ nsọ Chukwu biko anyị jụmala ya okike ebe a nọnyere anyị na mmemme nke a na-eme n'ụbọchị taa ka emechaa ya ka enweta ọṅụ nweta udo si na enweta agamnihu nweta ịdịkọ n'otu dịka anyị si na-enwe na mbụ ka anyị nwee ya karịa site na mmemme taa ka ndị ozizi si n'ime ya pụta wetalụ mmanụ obi n'ụlọ obi na-ama agamnihu ebe a na-arụ ọrụ ebe a na-azụ ahịa ịbụrụ ndị papa na ndị mama nọ n'ụlọ ndụ na ahụike ya dị ndụ rie ngozi si na aka ụmụ ha biko Chukwu gaa n'ihu na-agọzi ma na-echekwa onye eze ndị kabinet na ndị ha na-asụ ahazi ụmụaka nne nyekwana anya amara na mmụọ ịdị na-anabata ihe ọma niile ha na-eme maka ọganihu nke obodo a site na Kristi onye nwe anyị n'aha nna na nwa na mmụọ nsọ. With the prayer and ritual complete, the moderators take charge, clear, firm, and thrilling in their delivery. The rules are simple, but the mission is not. ọkwa ha nwa nwecha otu aka nga ọkwa ha nwa nwe otu aka nga ọkwa ha nwa nwe ọ dị ka mgbe isi nwe ebe a ụmụaka liwe ọwụ ụmụ onye nwe. With a sharp signal, the countdown begins. The search has just begun. Eyes sharpened, heart raising, contestants springing into action, spurning, searching, digging, and moving with fierce determination. Where could it be? The question echoes across Omokane. Oje anya apụọla ya mma oje oje suru oje
ayamma oje nde wuya ayamma oje nde bịara bịa ayamma oje ya yosagi oje ya yosam ayamma oje anya apụọla ayamma oje suru obodo oje ya gawa oje suru mba ayamma oje suru n'Imo steeti ayamma oje suru mba niile iya oje suru obodo ọ tabi m obodo adaji oje suru obodo omemma na-ada n'obodo otu ugboro n'ọnwa oje suru obodo ugo chere mma ọkwa dị oke mkpa ka ị bịa sonyere ha n'ọgbakọ ekpere ọrụ ịrịba ama ha Divine Intervention Miracle Program. Ojesu obodo apụọ ọ gaala nga gị achụga m gị. Welcome. Casting springing into action, spurning, searching, digging, and moving with first determination. Where could it be? The question echoes across Umwakane. Oje anya apụọla ayamma oje suru oje ya yosam oje suru ayamma oje nde wuya ayamma oje nde bịara bịa ayamma oje ya yosagi oje ya yosam ayamma oje anya apụọla ayamma oje suru oje ya gawa oje suru mba ayamma oje suru n'Imo steeti ayamma oje suru mba niile iya oje suru obodo ọ tabi m obodo adaji oje suru obodo omemma na-ada n'obodo otu ugboro n'ọnwa oje suru obodo ugo chere mba ọ gasuru obodo nke mbụ oje zuru obodo o mere ka a mara obodo n'ezie oje zuru obodo onye bute ọkpata akụ oje zuru obodo o mere ka a mara eze obodo na ndị osonyeachị oje zuru obodo ebutaghachi ya oje zuru obodo o mere ọnụ ọchị wa nwata oje zuru obodo ihe omume na-akụzi ihe n'ezie oje zuru obodo ọ kọwara omenala obodo oje zuru obodo ihe omume na-akpọ obi ụtọ oje zuru obodo ekpekwa ma agba oje zuru obodo ihe omume eji mara ụlọ mgbasa ozi Eko FM oje zuru obodo ihe omume na-ada kem kem oje zuru obodo ihe nrite gbara ọkpọrọkpọ oje zuru obodo oke buteghị ihe ọma nwaanyị buteghị ihe ọma oje zuru obodo nwata buteghị ihe ọma okenye buteghị ihe ọma oje zuru obodo o mere ka a mara ihe na-amasị obodo na ihe obodo. Maybe it's here. Oh no, it's again. Oje anya apụọla ayamma oje suru oje Every second matters. Every decision counts. ayamma oje nde wuya ayamma oje nde bịara bịa ayamma oje ya yosagi oje Where
Where could it be? I must find it. I must see it. They push forward, united by hope, courage, and purpose. And then the breakthrough arrives. A contestant let out a triumphant shout, drawing the crowds closer. There it is, the hidden Ojesurable the treasure. Cheers erupt instantly, laughter fills the air, joy spreads like wildfire across Omokane. For the winner, this moment is more than a prize. It is a symbol of perseverance, victory, and achievement. The celebration reaches its peak as the king of Omwakane blesses the winner, welcoming them with warmth and pride. Ihe wetara taa agbanweghị n'aha gị ekekere ụwa nlọma abịrịanị were gba ọbara ego viga ya were ọbara kwụsị ike vi ya were ọbara ezi ndụ vi ya kekwara gị ụmụ gị ga-oweta ya ihe oli gị ije eme ka ụgbọ ọka n'ịga n'ihu
Chineke gị idebe eme agachiela gị agachiela gị agachiela gị vuru ike gwa vuru ha ya jiba expresses heartfelt gratitude to the Echo FM team for choosing Umwokane and showcasing the uniqueness of these people. Drums resound, feet move in rhythm.
si obodo apụọ ọ daala nga gị achụga m gị. Welcome to Umwakane community in Ohaji Egbema, a land of serenity and rich cultural heritage where tradition is preserved